ha kpee nye ikpe ka esi ekpe ndị ọzọ ikpe ka nwoke zuo ike na ihe niile ahụ ọ na-ebe akwụ ya onye ọbụla jikwa anya ya n'afọ ya anyị bụ ndị Igbo dị disenfranchised kwa ya na ya anyị deserve inwe seaport mana anyị enwere ya River Niger nwa na-ekwu okwu sinzi ibe nwere ike ịbata nwe ebe a light vessel mana ya elugo si dredge ya Niger edredge anya ngwa ha ga-esinwu China tụọ ebe a direct ọ dị nso ịbịa ebe a dị cheaper isi Lagos so ịbịa na Onitsha ebe a dị easier than ije Lagos from China so si lụọla anyị ebe a na-ekwu okwu rail aka ọtụla anyị off ka anyị ga-esi wee na manage transportation ha tinyela anyị rail a mmebu ngwa ahịa si ebe a dị Owerri onye si Ụmụahịa apụta onye si na connect mana a wepụrụ ya ewepụ ịbịa na Anambra na nwa federal office ị ga-afụ apart from MPF Nigeria Police Prison Service Labour and Productivity ọgwụna enwere onye ọzọ ya afụ infrastructure anyị nwere ya federal schools a na-afụgasị ebe dị oneg dị na Anambra so many things anyị kwesịrị inwe aka ọtụrụ ya off eje na-ebi ego last time na-achọrọ ibite many $billion onwe ha nke na-abata na South East so onye nwapụta na-ebe na-ekwu ọmụ ihe ọ na-ekwu ihe niile ahụ ọ na-ebe n'akwa abụ real ihe nkwu mgbe ahụ bụ na ọ bụ na ihe Biafra a na-achọ ekwu na ọhọ common man nọ na street na ndị ahụ anyị tụrụ akwụkwọ bụ ndị na-represent anyị our interest bụ ndị kwesịrị nọ n'ihu ebe a na-ekwu ya yetego ha dị serious ha na-anọkọta ba mba eji m anya ma fụ na that house mgbe a na-anụcha ọgụ dị ya pịa oche ha kwụrụ ọtọ kwuo ihe ha chọrọ ha fight afọ Nnamdi Kanu kwuo na onye anụnwa na-aga erelizi ya si relizie ya ọ bụrụ na agba erelizi ya ka ha naba unu agụọ onwe unu ọnụ si na ada sit unu nọ gụọ onwe unu ọnụ unu nche niile si na South East unu ekunye na ha mara na unu dị serious ọ bụ ọsọ Nigeria nwere parliament na ije na South Africa ha nwere parliament anụ m afụ ka ha si eme ebe a o nwere ka o esi ike pati dị ona ebinie wa unu agba na ndị a dị serious mana iru ị na-enene ego a na-akwụ gị na-ene ya salary anya obi agha aka gị na ọ bụ na ịdị serious na-echọrọ ka savage ya n'Igbo ọ bụgodị na ọ bụ Biafra ka a na-ekwu ma ihe ndị ọzọ nwere sinye anyị ya other zones nwere enwere 6 geopolitical zones northwest ihe dị na 6 so anyị nwa dị 5 why ijere na north central dị 7 why na-adị ewepụ one abịa nyegodo anyị ebe a ọnụ nwa bụ ndị ahụ nọ na Abuja kwesịrị stand up kwuo okwu metụ na adị ekwu so ihe anyị kwesịrị inwe even the representation anyị kwesịrị inwe na Abuja anyị nwere ya ọ bụ na enwe one more state at least 3 senators ga-apụta join ọdịa ọ bụ na enwe 18 senators asị na 18 senators si na South East likewise ndị si na South West enwe equality ije na House of Rep ihe ndị a produce ka anyị nwa ga-produce ọ dị balanced